Ndị ọma ndewonu. Kedu ka unu mere taa? Unu ahụkwala mmiri? N'oge udu mmiri ka anyị nọ n'ime ya. Biko ewela iwe ya ma mmiri ọ mara gị taa. Ọ bụ oge ka anyị nọ na ya. Tata onye nkụzi Igbo chọrọ ịkọwa ihe ọ pụtara ma nwoke ganara ụgwọ isi ọ kwụrụ na be nwaanyị ya, na ihe ọ pụtara mgbe ụgwọ isi nwaanyị laghachiri na ebe onye kwụrụ ya nị. Gịnị ka ọ pụtara? Ọ pụtara na agbamakwụkwọ ahụ agbasaala. Gịnị ga-akpatakwanụ agbamakwụkwọ ịgbasa? Ka ego eru mgbe a sị nyeghachinụ m ego m o, alụkwaghị m o. Otu ihe nwere ike ime agbamakwụkwọ agbasaa, aga nara ụgwọ akwụrụ, bụ mgbe ezinụlọ ndị be nwaanyị na ndị be nwoke kpekatara sị anyị alụghịkwa ọzọ. Agbamakwụkwọ ọ gafeele ọ gafeele mkpezi, ke nwoke ekweghị, ke nwaanyị ekweghị. Tutu ya eri isi mmadụ, bịa were na ego unu, nyeghachi m ego m. Ịghọta ihe m kọwara? Ọ wụ mgbe nwoke, ndị be nwoke na ndị be nwaanyị kwekọtara na agbamakwụkwọ a onweghịkwa isi. Tutu ya eri isi mmadụ, ọ ka mma ka ya gbasaa. Enyeghachi ego, ihe ọ pụtara bụ na agbamakwụkwọ agbasaala. Ndewonu.